anyị bụ ndị O.N.E.F.I.D n'otu ndị echi ka na-ekwu ndị O.N.E.F.I.D n'otu ndị ji bọọlụ eri nne gị malụ ndị O.N.E.F.I.D n'otu ndị echi ka na-ekwu ndị O.N.E.F.I.D n'otu otu Onitsha dị azụ ndị ogbo Onitsha ex-footballers in Diaspora ndị echi ka na-ekwu ndị ji bọọlụ wee jebe mba ndị ji ekere wee jee mba ndị ji gba bọọlụ wee jebe ndị ọcha ụmụ otu ka na-ekwu ụmụ otu ka na-ekwu n'obodo anyị bụ ndị O.N.E.F.I.D ya ewelia Onitsha ex-footballers in Diaspora anyị bụ ndị O.N.E.F.I.D anyị gbalụ bọọlụ n'otu Onitsha do wee weluzie nya bụ bọọlụ jebe obodo oyibo mana elu obodo oyibo na anyị bi na mba maka na ndị O.N.E.F.I.D erikagwọ ụfọdụ bi n'ala nsọ maka ụfọdụ jezili n'Europe bili ụfọdụ jelu America wee bili ụfọdụ jelu Asia wee bili ebe ụfọdụ jelu bili South Africa mana ọ bụzi egwu ekere ka anyị ji wepụsịa na onye ọbụla na-eme ọfụma anyị wee tụba alụ anyị wee gbaba nkata anyị wee kpasị anya bụ nkata ọghọlụ ngịga ka Onitsha ex-footballers in Diaspora si bụrụ ofu maka na ofu ife ka anyị na-eme na ife nwanne ka anyị na-eme maka na ndị echi ka anyị bụ nwanne m ịma na ọgba bọọlụ adịewe iwe ọkwasị onye ogbo na-ewe iwe maka ife onye ogbo lego bụ ọgbago oke malụkwa mana otu Onitsha dị azụ ndị ogbo ndị echi ka anyị na-enwe maka na anyị bidolu mbọsị izizi tibe egwu ekere n'ime otu Onitsha do ya bụ na ebe ọ bụ na ịfụlụ ọgba bọọlụ biko na-elu onye anya maka na ịjụzi anụ ya eze eziokwu na ọ ga-abụ nwa otu ya bụ na nwa otu adị agba lasti chaa ekwulekwu Olisadoo kama na anyị enwerọkwa gọọmenti kama na anyị enwerọkwa sponsọ ma ncha kama na anyị enwerọkwa onye inye aka ya mere ụfọdụ ụmụ otu ji wee na n'iyi ya mere ụfọdụ ụmụ echi na otu ji nwụsịsịa ụfọdụ pịala omila mana ndị O.N.E.F.I.D abịago ndị O.N.E.F.I.D asigo mba Onitsha ex-footballers in Diaspora na fa bụ ndị O.N.E.F.I.D na fa gbalụ bọọlụ n'otu Onitsha gbogbo egwu ekere ka fa ji kalịsịa na fa gbasịa bọọlụ n'otu Onitsha jebe ebe ndị ọcha lusie n'ube ndị ọcha wee mebe ọfụma onye ọbụla n'ezinụlọ ya ife dị mma ka ịmalụkwọ anyị bụ ndị O.N.E.F.I.D n'otu ndị echi ka na-ekwu ndị O.N.E.F.I.D n'otu ndị ọgba bọọlụ ego ndị ji bọọlụ jebe Europe ndị ji bọọlụ wee jee Asia ndị ji bọọlụ wee jebe America ndị ji bọọlụ wee jebe ezi ala nsọ ndị ji bọọlụ jebe South Africa egwu ekere ka anyị ji karịa egwu ekere ka anyị ji karịsịa egwu ekere ka anyị ji karịsịa egwu ekere ka anyị ji karịsịa ndị O.N.E.F.I.D ya Supercell O.N.E.F.I.D O.N.E.F.I.D ịmalụgo O.N.E.F.I.D ife nwanne ka anyị na-eme ofu obi ka anyị ji aga onye nyere onye nwanne ụmụaka ka anyị na-achọ ịmara agba bọọlụ bịa ịmara agba bọọlụ bịa o maka na ndị O.N.E.F.I.D ga-enyere gị aka ndị O.N.E.F.I.D akwụlugo ofu obi ka anyị ji aga anyị na-akwalite obodo mana ọkwa nwanne ka anyị na-eme
ibulachi ifusi nyoma ni bucha ifusi nyoma ni kwayelu yugu ifusi nyoma ni bucha ugwu agala ya n'obu egie ndị Oni.F.I.D folo na nyewro gọọmenti wenyelu be ụmụ mmadụ aka na version ọbụ na amala gba bọọlụ bịa ebe ọ bụ na ibisi n'otu ịmala gba bọọlụ bịa ndị Oni.F.I.D ga-azụkwa atụle ihe n'otu Onitsha ime ọfụma akpọrọ iyi wee jebe mgbago ilu obodo oyibo iwere okwu ị na-abọ wee gbala ego maka na ndị Oni.F.I.D ekwechirigo na va nwụrụ iyi wee sị na onye ọbụla bụ ọgba bọọlụ n'otu Onitsha na va ga-enyelu ya aka oke izu ori wee na oke na n'iyi wee kwụsị ka ụmụaka anyị basịa ulu ndị Oni.F.I.D daalụkwa anyị sizi ndị Oni.F.I.D daalụkwa ndị ọma ndị Oni.F.I.D daalụkwa ndị ọma ndị Oni.F.I.D daalụkwa ekene eze n'obi igwe anyị jega kene ndị Oni.F.I.D ndị echi ndị senior men ndị tara afụfụ futbọọlụ gbogbo na fa ka anyị na-ekene eji ọfọ onye anyị ga-ade odogwu bi na ntiwapụ Belgium eshi onye n'Imo na-eke na-eme ejo onye Oni.F.I.D ị ga-adịla anyị obiọra n'iche bịa skido fele bụ echi onye n'uchie nwe onye ọgbara odogwu na Helsinki Finland ka ị na-achụla aka anyị obiọra na-eke na-eme Aniche onye Oni.F.I.D ị ga-adịla anyị Tochukwu ngọrụ mmụọ Tome Exudoji United odogwu na-alụ Frankfurt Germany jebili onye ngwulubo kodu ọta chọtalụ nke ihe n'ụmụ ojii eshe tomu doji bịa nwa ngọrụ mmụọ na-ekene mi Tome onye Oni.F.I.D ị ga-adịla anyị Emeka Nnadi daji n'ibu eshe onye uru ala n'Imo steeti odogwu jelu Joburg na South jebili Emeka Nnadi ga-adị daji onye Oni.F.I.D ị ga-adịla anyị Peter Nọsike odogwu jelu World Cup Japan 93 go king odogwu Eshionekenemi Golden Eagle fine boy odogwu jelu UK na London jebili nwonye nnobi na-ekenemi odogwu nwonye nnobi nwonye abalụko Peter Nọsike Peter onye Oni.F.I.D ị ga-adịla anyị ife mekwa na ndị Oni.F.I.D ndị ndozi ndị executives ndị ezege ka mụ na-akpọ ndị jikọtala Oni.F.I.D ndị ndozi na Oni.F.I.D ndị mere Oni.F.I.D wee dị mma ka ịmalụkwa ekene ka anyị ji bịa na futbọọlụ anatago n'otu nke mako na njide ọfọ ọṅụ ọman onye ndozi ndị Oni.F.I.D echi ebu prezidenti ke ndị Oni.F.I.D odogwu jelu Fredrikstad na Norway jebili nwonye nri ji ọfọ ọ na-echo mbụ onye agụkwu nri Kingdom papililo na Oni.F.I.D nke mako na biko chila anyị jebe n'ọchịchị gị n'ọdị anyị mma ka ịmalụ maka na ọchịlị mma oge achị ọzọ n'obodo ọchịlị mma oge achị ọzọ Eshomanụ onye Oni.F.I.D daalụ ọrụ ọmanụ onye Oni.F.I.D daalụkwa Agbadiwu Chukwu ga-adị Ado ọfụ ado Chukwu ebuka dị fesi n'ala nsọ Eshi Amsterdam Agbadiwu Chukwu ndị ka ọdụ na-egbulu nwonye Onitsha nwonye ado Vice President nke ndị Oni.F.I.D odogwu jelu Holland jebili Agbadiwu Chukwu ado ọfụ ado onye ndozi nwe iwu Chukwu abada onye ndozi nwe iwu Chukwu abadaba onye Oni.F.I.D daalụkwa echi abada onye Oni.F.I.D
O.N.E.F.I.D alụba nna dozie tamasi anụsi Majestic odogujelu dọbanụ South Africa na Mandela kinalụ jebili afụnze bi okwu afụnze na-agwa eze gị bụ Secretary General nke ndị O.N.E.F.I.D echi Majestic na-ekenemi ọgaranya obi ya dị ọcha Majestic onye O.N.E.F.I.D daalụ Majestic onye O.N.E.F.I.D daalụ Uchenna Ọnụọra echi Uchenna ọbịa ezege O.N.E.F.I.D nwanyị agbodo na-ede mma ọkwatụrụ enyi wanụ na Finland na tukọ Finland ke na-achụ onye nwude nọmba 1 ọbịakwa nkachie ọkwa ijelu Bulgaria chesia bọọlụ wetizie Bulgaria wee naba Finland luzie Finland wee bụrụ coach with U.N.E.F.I.D license financial secretary nke ndị O.N.E.F.I.D Uchenna ọbịa Uche onye O.N.E.F.I.D ịgadịla anyị asalem Chike Nwapụ eze egwu ise na Eliza ise na ise na London nwonye ya ala na-ede mma Chief Provost nke ndị O.N.E.F.I.D onye ndozi egwu ise na-alụ onye nwe egwu na-ekwunyere Chike egwu ise ga-aba n'iru ife na-eme dị anyị mma egwu ise onye O.N.E.F.I.D daalụ egwu ise onye O.N.E.F.I.D daalụkwa Uche Adachie Makova Mbaste Akebuchi ọnwa na Nanka odogujelu California na America bili na nke bụ PRO nke ndị O.N.E.F.I.D Makova Mbaste eshi Mbaste onye O.N.E.F.I.D daalụkwa Chimezie Ogwuekemma Mezie Star na Sao Paulo Mezie Star na Nottingham Mezie Star na UK onyoma ofu nwa n'uru ala ịgba mụ nọ na-akpọ ọkwa gị bụ welfare officer nke ndị O.N.E.F.I.D Mezie London na-egadị Mezie Star onye O.N.E.F.I.D daalụkwa Gozie Jonathan eze ọnwụrie echi lefti na-ekeneme odogujelu Oslo na Norway jebili gomelife nyere agha n'Ụmụchu lefti ọgba bọọlụ na nke bụ Assistant Secretary nke ndị O.N.E.F.I.D echi lefti na-ekeneme lefti onye O.N.E.F.I.D daalụkwa lefti onye O.N.E.F.I.D daalụ lefti onye O.N.E.F.I.D daalụ Chukwu nọ nso onye meke bịa echi soki daalụ ọ nọ n'ụlọ wee kpata ego 1 n'Ụmụchu odogwu jelu Munich na Germany jebili odogwu jamo nke bụ Assistant Provost nke ndị O.N.E.F.I.D nọ n'isoki onye chi ọ nọ n'ụlọ wee kpata ego soki onye O.N.E.F.I.D daalụ soki onye O.N.E.F.I.D daalụ anyị bụ ndị O.N.E.F.I.D n'otu ịgbalụ bọọlụ ndị echika na-ekwu ịgbalụ bọọlụ ndị O.N.E.F.I.D n'otu ịgbalụ bọọlụ ndị ọgba bọọlụ ego ịgbalụ bọọlụ ndị ji bọọlụ jebe Europe ịgbalụ bọọlụ ndị ji bọọlụ wee jee Asia ịgbalụ ndị bọọlụ ji bọọlụ wee jebe America ndị ji bọọlụ wee jebe ezi ala nsọ ịgbalụ bọọlụ ka anyị kene ndị isi okpo ịgbalụ bọọlụ ndị isi okpo n'O.N.E.F.I.D ịgbalụ bọọlụ ndị kụzi O.N.E.F.I.D n'aka ịgbalụ ndị bọọlụ adịrọla ije n'ije ama nga ịgbalụ bọọlụ ndị isi
O.N.E.F.I.D ndị nwe mmadụ nwefa ndị isi okpo ka anyị na-akpọ Martins Ikenna Okeke Skipo Nekenemi Odogwu jelu Berlin na Jamobili nwanyị agụrụ nwagụ Martin Germany Eshi onye isi okpo O.N.E.F.I.D Michael Nwokocha Gade mkpụrụ mgbọ na Mbaise Odogwu jelu Warsaw na Poland ijebili mkpụrụ mgbọ onye Mbaise Eshi mkpụrụ mgbọ na Igade onye isi okpo O.N.E.F.I.D ọ dịra nwe mọde eze nwata kedoze the ambassador na Warsaw na Poland Europe ke na lojebili ọ dịra nwa Onitsha do mọde nwoyo Onitsha diabo osibo ke maro ambassador Nekenemi onye isi okpo O.N.E.F.I.D Emeka nwanna na-egade Ronke na Doba Omenuka kunenugwu kwu Odogwu jelu Dobanụ na South Bay Mandela Emeka Ronke Nekenemi onye isi okpo O.N.E.F.I.D Gabriel Onwuzulike Akintola ka mụ na-akpọ Senior man na Kisaide onye Ogbolieke na Onitsha do Odogwu jelu Vietnam Neshia jebili onye ọcha bịara ụwa n'oji Akisaide onye Kenu Bene onye isi okpo O.N.E.F.I.D Celestine nwanyị erobi bịa ọgba bọọlụ ego onye Onitsha nwanyị adobịa Odogwu jelu Milan n'Italy jebili Celestine echi onye Onitsha do onye isi okpo O.N.E.F.I.D Emeka nwe egwu Figo na Madrid Ezogu eze nwanne nebe nwonye ọka Odogwu jelu Madrid na Spain wejebili Lucie Paris wezubike Ezogu eze nwanne nebe Figo na Igade Louis Figo Nekenemi onye isi okpo O.N.E.F.I.D Ifeanyi Jimmy Ezekene Jimmy Carter Odogwu jelu Napoli n'Italy jebili Eshon Europe Ex-Casper United Football Club Eshon Igade Jimmy Carter nwonye Umuchu Ifemekwana ikamu na agụnegwu oyeme malu Jimmy Eshi onye isi okpo O.N.E.F.I.D Izuchukwu Nweze Nnoka Izu Chacha Odogwu jelu Roma n'Italy jebili Echi ọgba bọọlụ onye Umuchu Nekenemi Izu onye isi okpo O.N.E.F.I.D Ifemena Okechukwu nwa mmeje onye jide akụ onwe nwanne mana onye na-alụ ogbenye nọ n'afụfụ Odogwu jelu Holland na Amsterdam wee kwechilizie n'Europe Ifemena Okechukwu nwa mmeje onye aka ọkwa na Igade mmeje Nekenemi onye isi okpo O.N.E.F.I.D Chukwudi Mahachie One Nigeria Odogwu jelu Houston na America wee jebili ọgba bọọlụ ego Echi One Nigeria nwanyị ọba n'Idemmili onye gboo One Nigeria onye isi okpo O.N.E.F.I.D Alfred mmadụ abụchi mmadụ buko Echi Afrawo onye egwu ịnọ n'Igade onye Nnewi ka na-akpọ Odogwu jelu New York na America wee jebili Echi ọgba bọọlụ nwa Mobi Brotop na Seme Brother Kisi jebezi America Afrawo Nekenemi onye isi okpo O.N.E.F.I.D Malviho onye kwuru nne Eji Alahaji Ajibade na Canada bịa
Ezo mogo na China Udogu nwa onye orukwu Echi ajibade nekeneme Ajiba onye O.N.E.F.I.D echi Onisi okpo O.N.E.F.I.D Okwu dili oko ebia Echi abidi onye egwu etiti Abidi nekeneme Udogu jelu Canada na Brandon jebili Onye nnukwu agidi n'ibu echi Abidi n'igade Abidi onye egwu etiti nekeneme Onisi okpo O.N.E.F.I.D Obinna nwe magi Obi jele Udogu jelu South Africa na Joburg Onye mba no Obi jele onye nweji nwe mmanụ Obinna nwe magi Obayi onye O.N.E.F.I.D daalụ Onisi okpo O.N.E.F.I.D Emmanuel Arinze Chukwu Silvanus Echi Sumole Udogu jelu Manila na Philippines Indonesia Echi ọgba bọọlụ Sumole nekenemi Nwonye izani gade Sumolu onye O.N.E.F.I.D echi Onisi okpo O.N.E.F.I.D Anyị bụ ndị O.N.E.F.I.D n'otu Igbalu bọọlụ Ndị echi ka na-ekwu Igbalu bọọlụ Ndị O.N.E.F.I.D n'otu Igbalu bọọlụ Ndị ọgba bọọlụ ego Igbalu bọọlụ Ndị ji bọọlụ jebe Europe Igbalu bọọlụ Ndị ji bọọlụ wee jee Asia Igbalu bọọlụ Ndị ji bọọlụ wee jebe America Ndị ji bọọlụ wee jebe ezi ala nsọ Igbalu bọọlụ Uchenna Emenaka Enyi mba nke izizi na Aba Udogu jelu Spain jebili Onye agụleri n'ịdị mma Enyi mba ọkwa nke bụ FIFA agent N'obodo Europe Echi wọka nekeneme Onisi okpo O.N.E.F.I.D Anaghị ọnwụ ha bịa Ani ọgbọ nkụ Udogu jelu Joburg South Africa na Mandela kenacho Onye uturu n'ọka igwe Ịgbamụ nọ na-akpọ Echi ani ọgbọ nkụ Onisi okpo O.N.E.F.I.D Chidube Mebeniza ụzọ dị mma Bishop Echi ka ntata nwaja Nuru ebo mkwelezu n'aka ka isi eje Udogu jelu Paris France n'Europe jebili Ezo ọmọgọ Echi moto igwe na Paris Onisi okpo O.N.E.F.I.D Izuchukwu Aniche Izu Israel Udogu narụ Helsinki Finland jebili Echi nwonye ọgbaro n'ịdị mma Izuchukwu nwa Aniche bịa Onisi okpo O.N.E.F.I.D Ọdịfe nọ nso Laso na Johannesburg Echi nwonye mweri bịa kene Laso nekenemi Udogu jelu Joburg na South Africa N'obodo Mandela jebili Laso nekenemi Onisi okpo O.N.E.F.I.D Obinna Nelson Echi akpụ obi n'ịgade Udogu nwa n'Istanbul Turkey Onye ọgbaru nekenemi Echi akpụ obi n'Igbo Odogwu Onisi okpo O.N.E.F.I.D Valentine Chidebe Chinwụba Campus onye nwude nọmba 1 Skido Nzada Chietu n'Enugu kwu n'Ụmụnri Onye nwude na Diaspora Akwa ijesili Diaspora wee jebe Europe Lucien Europe wee che 12 clubs ọga Ijesili bọọlụ wee bulu kochi Onye nwude nwelu profile Udogu jelu Zurich na Switzerland n'Europe jebili Skido Nzada chie nekeneme Onisi okpo O.N.E.F.I.D Arinze Augustine Ndibe Anyị keni bụ echi
odogwu jelu Luzaro na Switzerland n'Europe jebili anyị kene mi onye isi obodo O.N.E.F.I.D anyị bụ ndị O.N.E.F.I.D n'otu ịgbalụ bọọlụ ndị echika na-ekwu ịgbalụ bọọlụ ndị O.N.E.F.I.D n'otu ịgbalụ bọọlụ ndị ọgba bọọlụ ego ịgbalụ bọọlụ ndị ji bọọlụ jebe Europe ịgbalụ bọọlụ ndị ji bọọlụ wee jee Asia ịgbalụ bọọlụ ndị ji bọọlụ wee jebe America ndị ji bọọlụ wee jebezi ala nsọ ịgbalụ bọọlụ nchekwube ndeje Owere na Nanka odogwu jelu Holland na Amsterdam onye na nka na ị ga-adị nchekwube ndeche na-ekene onye isi obodo O.N.E.F.I.D Chukwumokoye bịa Eshia Poloni onye egwu na Dubai ege na-achụ eshi nwanyị asịa na ụmụ diọkpala butelike Eshia Poloni eshi sensini Chukwumọgba bọọlụ ego onye isi obodo O.N.E.F.I.D oke hadịmanụ bịa onye ụmụ asele na Onitsha do odogwu jere Indonesia na Asia jebili ọgba bọọlụ ego oke hadịmanụ na-ekene onye isi obodo O.N.E.F.I.D Christian nwa bụ eze Dekobi agwa ego ndị mbọsi odogwu eze anọchie na United Kingdom na London ke na lujebili Edekobi na-ekene onye isi obodo O.N.E.F.I.D ike ri ọnwụ bịa kene nwanne nwa bụ onye olu n'Imo steeti ọkwa ị na-alụ na Polinitili jebili ọkwa imesiri jebe City na UK onye echichi onye ọdịnala ezigbo onye omenala na-egade na onye omenala nọ na-atụrụ asị nwanne nwa bụ na-ekene onye isi obodo O.N.E.F.I.D ibe anyị ubi ndị ga-adị ekulu ofe na Bremen odogwu jelu Germany na Bremen jebili echi nwa na Europe onye nnukwu ukwu na ụmụnri obodo ekwelugo na ụmụnri jọfọ ekulu ofe na-ekene onye isi obodo O.N.E.F.I.D Michael onye bụ Chiamobi echi chọpịa so nwanyị ogidi nwere bịa odogwu jelu Dortmund Germany jebili B&D Mobisi Limited importer and exporter electronics motor and accessories na nyaki na-atụ chọpịa so nwanyị ogidi na-ekene onye isi obodo O.N.E.F.I.D Wangene Tidebele Felix mgbe onye ji malụ na Agụkwunre mgbe onye ji malụ na South odogwu jelu Mandela wee bulike ex-footballer na O.N.E.F.I.D Football Club nwonye Agụkwunre ex-footballer na Diaspora ex-footballer na Panorama South coach na Panorama South Africa ezi nwa nri jọfọ ịgbasiri bọọlụ bụlụ kochi na South na Panorama Football Club ka ị na-akụzi Wangene Tidebele na-ekene onye isi obodo O.N.E.F.I.D Ukweto na Sarawa Jubili nwa Zion na Islamabad Togo odogwu jelu Pakistan jebili echi shop money ka na-akpọ ezi nwa na O.N.E.F.I.D ezigbo onye akata n'ike n'Oji River onye Enugu steeti n'Igade Ukweto n'Igbo eshi nwa Zion chop money na Bake onye isi obodo O.N.E.F.I.D ife menosti na Jide ọkwụrụ ọka nọmba 1 nwanyị agụrụ nwago odogwu jelu World Cup eshi ndị O.N.E.F.I.D si kene Uche Nwafọ n'Igade odogwu jelu World Cup echi Uche Nwafọ ndị O.N.E.F.I.D si mụ kene
anyị bụ ndị O.N.E.F.I.D n'otu ndị echi ka a na-ekwu ndị O.N.E.F.I.D n'otu ndị ji bọọlụ eri nne gị malụ ndị O.N.E.F.I.D n'otu ndị echi ka a na-ekwu ndị O.N.E.F.I.D n'otu otu Onitsha adị azụ ndị ogbo Onitsha ex-footballers in Diaspora ndị echi ka a na-ekwu ndị ji bọọlụ wee jebe mba ndị ji ekere wee jee mba ndị ji gba bọọlụ wee jebe ndị ọcha ụmụ otu ka a na-ekwu ụmụ otu ka a na-ekwu n'obodo anyị bụ ndị O.N.E.F.I.D ya